God will lift you up there. You build your money. Honesty is the key. If you are very honest, definitely you will prosper. In a sheet, he cheat the first time, he cheated the second time, she did the third time, the fourth time, also, and na Zlafia, no na shop, when customer have price. You wait a high list, but on a shop, list. I don't have how we feed I think good. When you also have even market. So when you come afia, when you chole kwafia makanofu nelene, not that not chole in our woman. Oh, dear God, I reckon onye na-azafia ma no heso. Olu boss ofu boss onye afia mbata. O nwe ife nwe galala onu. Nde chali for ze de homia. Onye anya na kanta mfia. Osim ona menwe ho block arrest. Isa na nwelie. Osim na me de hen sa na ma chohi de na nke m galala onu. No egote ship ebe ọzọ. Okwe. Ojo me go ne Kamele ngwe osimego ne kangoli ngwe. I told him truth. Osimu ocho tempis otin daily 5. Nyapo ke we 5 nyolo no we gwa. If I have because no amune ahe ku price. Lewe if I hop okwe ono order but so ya batazi shop. Be very honest. Let me tell you somebody you know. Kendi mashikas neba. Man imahena no make ebe do well shikas neba no with honesty. Onwe company o je Zlafia. Company aha amaho na ihe ahụ upe ha lewere pa n'ọnụ single Obulafia jeyi Lafia olu ofu na ọpa Olafia elecha afia shiri agwa ha na ife ha lewere na ha biri etutu instead of one wele ego ha nye ha. Many of us have opportunity na chukwu bottle bread. Don't do it. Be honest. Onye izi bunyewe mafia na Lagos. Wona nji izu shoe break. Ọ na-atụ ife moto. Mwa na-azụ ife motorcycle. Shoe break na-adị 2 in a pack, 2 sets in a package. Nzụọ 10 sets ego nzulu. Hashi 10 package. Amahom. Nata na cross check ngwa afia mfu na ọdụ 10 packages and no na nzu 10 sales which is 5 packages nke na-echukwu lee ngwa afia nsi chukwu n'ime ka nzụta credit lee ngwa afia lecha ngwa afia wele ego 10 sales ahụ kechie ya iche dobe because ebe ekwensu ya anọ nwude nwuluo Lagos afụmafia ọzọ were ezo nke shie iche tụhụ ụkwụ na Lagos gbawa na shop ndị ahụ wite ego ahụ nke chiri iche mbata na-ewele ego ha nyechaa ha somebody pụta si m yes ha bịa ilewele ụbọchị anyị birigo na nse na m ewetara n'ụlọ ego unu na anyị na m ụlọ ego unu oge nnawara discover I did not know na ha discover but already I have returned their money ọba jegwa ọga ọga na onye ahụ elewela afịa n'ọbịana ana tupu nya na-agwe n'ọkwụ ọnụ ụgwọ ahụ ọga kpọọ m mbịa ọjụọ m ka o si medocha m wee bido tata afịa machọ na shop si bunye m credit and si eti iwulu na mafia ego kama esi belu m ego. That's how I become a credit customer. Ndị afịa kwụsị na shop ha ife ọwụ na matụ n'aka ebi m because now I'm honest. Honest pays. If you want to succeed in this corrupt generation, be honest. God will honor you. And if God honor you for your honesty, God will bring people gonna hire me business. Even people in Luho to connect you to them. God connected me to a man I cannot even get to his office. I call my time office. Because I showed honesty. Oh, another person na Tommy. What landed him where he is?
ebute ndị ọzọ si n'ọrọ nga item ole ngwa afịa gwa onye ọcha na ife ibutelu na ihe ọwụ gwa ya eziokwu onye ọcha ebelieve he na onye Nigeria ga-enwe ụdị opportunity ahụ kwuo eziokwu, and that was skyrocketed him. A lot of people are up today because they are honest. Anything he cheatly, ofu ụbọchị amalia and Chukwu will not. Another thing before I stop, prayer. Ndi Ogboni and the rest of the team have time to do whatever they do for them to succeed. Christians say one time for prayer. In my shop, before now, I may be every month. Even now in my office, 7:40, I may be there 20 minutes. Don't pray time you're supposed to be in business. Portion time. Add 5 minutes. 10 minutes, 5 minutes, we go back to business. Don't read Bible when you're supposed to be in shop. Don't pray when you're supposed to be in shop. Meditate while in the shop, but face your business, meditate. Muna go nodo. Time ị kwesịrị ịda achọkọ ọsọ ma ị na-agụ Bible mma akụchiri mma amakapụrụ ntị. There are things I will do. You say I'm not a Christian. It doesn't matter to me. Business is business. Time for God. Every time is for God. But that time you portion for Bible. Other time use it to look for customer. Time spend another time. I want to come about a ban actually help. Planning too important. If you don't plan to succeed, you fail. I won't go to that. Management. Onwe ndị na-ele afịa. Osonyawo sowo nọ na shop. Keep record of yourselves. Sowo ngo oge nwo boy oga. I keep record of everything I sell. You hear me? Nde receipt mgbede agbakọ m ego mkpọ ledu mụ natala ego mgbakọcha ụmụ boss mgbakọchala ego m na-ama. I didn't sleep that night. Ana m alahụ na shop. Gụwa ngwa afịa m niile ọnụ mma achọpụtalile ngwa afịa ego m ji ama. Ego m izulu ohi. Ego aha ama. Enu ihe m kwuru. Nchọgide chọta ife nnelu m edeho n'akwụkwọ na enter ya. That's why you keep your stock. Keep your expenses. Expenses ma carry ho. Expenses need one thing. I was saving money. Mana if you need me na akwụkwọ. Nni abani ahụ need me na akwụkwọ. Gbakọ ego minus ego ni afu ego na ego m follow. Always keep record. Some doesn't keep record. Onwe ipe mbelike gwum. A brother bunyele brother afia. Elecha na agbaga m akwụ ụgwọ ma akwụghị ụgwọ. When I got involved, nso onye si na ekwuru ụgwọ bunye m record ka m fụ ego niile ta fụ ụbọchị minus ego ahụ si na enweghị record. Eziokwu ka okwu na onweghị record. That is too bad. Keep record of your spending. Keep record of your income. That's accountability. Even when it's you alone, don't fail to do that. I won't take you to advert. Advert is very important. Ife melu oge mbidole sumos oge nọ na motorcycle pass. One of the things that skyrocket my product is advert. High quality motorcycle spare parts na tanda. You know get it. When they na egwu, everybody like it. Everybody begin to look for it. Advert. Very important. Then I will advise you against using bank money when you are not careful. You will liquidate your company. Iji na-ego banki n'nwaanyị, iji na-ego banki dị nni, iji na-ego banki mepati. If you borrow, the time you need to be extremely careful whenever you are using bank money.
And let me also advise, don't use loan. You will only allow you nalu loan. Where me here cholime time term of payment. Man, you will a trader or an importer. Take overdraft, don't take loan. Overdraft, you pay as you use. You can take overdraft of 10 million naira. This morning, you withdraw ya. You won't pay interest any other day, except that day you use that money. Man, if it's loan, me use, you are paying interest. So use overdraft. And no one in our tuafia, borrow na bank ego we deposit tuafia. Borrow bank ego we deposit in tuafia. By the period and the process afia honata, interest bank is more than the money you borrow. But it's more than gain you make. Wele go ono hana tinye deposit. Then wash that goods on another happier. When you are sure now that goods is at the seaport, one or two general bank, not in a very good arrangement with bank. As one jengwafia na but na bank ego kuwo ndi oche send yellow documents by mail. You documents are wafia. You na hey bukota afia. Then compare and pay it back to bank. Pay that loan, that overdraft in a very short period. The interest will be less. You will make some money. Bank will make some money. I advise against you when they go back. When they will go bank now, let go they go. They will na be. See now where she and I is overdraft mean you take equal tax. She will look. Overdraft for 6 months. That money is under you for 6 months. You can pay all of them today. After 2 weeks, you need the pay go. You will look. And that 2 weeks, you will not pay any interest. You listen to me. You will not pay any interest on that 2 weeks you use here. So it's better for you. And let me also advise you. The bank overdraft of 10 million naira. One year, we also with 2 million. Simu de wedi and I will after 1 week. We may go and account tomorrow. After one week, bank it has reduced interest now. The interest in that 1 week, the turnover bank the less than the interest. Funding they use go bank, they do it better. Please don't do that. You get what I'm saying? So I think I will stop here. Let me permit question. Yes. So almost like 150,000. But investment trading like 500,000. So the 150,000 is to 500,000. So the another one offer like 50,000. So no one has to pay you to get up to that 500,000. Okay. Actually, please, J make 50,000. Wele green weta na ti na 150 ego ga agbagota. Omo oge ba ha enwe ego izu afia. Onwe ife mfolo. Njeku somebody ka o weta ego ka eme that business. Ayikwuo na eme ye aye ke 50-50 nkwe. Ologe nji na ego si mba na aye ke 50-50. Na ife aye ke wetere enye welu 2 munwe welu 1. Onwe ho the knowledge of the business. Mo chọta business. Munwe knowledge mana meji ego nyanwa jide ego, then the normal Igbo man will forget that business. Ebe mu gbalụ mbọ taa afọ niile maka na iwetala ego iweluzie etu munwe welu 1. You know what I did? Nnali ego made the business or work on welu 2 nye welu 1 welu 1 ndewe ọpụtakwa ọzọ njekwa mee welu 2 nye gide ye gre ego m ọzọ pụtere onye ọnụ nje mee ya.
a fool will calculate why we he have upper share and lose. Mba, jide. Ana m ayọ Chukwu. Na-agba mba, ana m megide emenya for a long time. Build my own capital out of ihe ahụ na-eme. Ihe ntụnye ewu suffering. Na nwa tụnye ego. But instead of ya ike equal, or decide to have a lion share, say jide, build my capital. When I build enough money, I didn't take him. I do it and take 100%. So do what is small. Forget it. Build your capital. Somebody now kale onwe ebo chiasi na ro bo no na furu ye onye ọ na-agwa onwe na mgbe no si na akpọrọ na akwagharị ya kpata na business ya ọ hewe time for that business oge ya ọ na-achọ ka ọ bụrụ chiasi mana ọ dịghị time ime the business ịjụ ọkụ ndị na-egosi na ọkpụkpụ na akwagharị ya Okay, let me read one of the things I wrote here. Diligent. Good time management is very essential for a success of business. It is often said that time is money. There are certain things that are not useful for a growth of business. Better overlook them in your business. Too much lecture should be a detriment to the growth of your business. Let me say this. Nothing is bad dreaming to be a millionaire. Nothing is bad dreaming to be a billionaire. But when you have that dream, when you wake up with that dream, see yourself as a billionaire, then how do I work for it? Now I want to be like Shikasin. You know that Shikasin. As you have finished watching this message, watch the next message because this video is very long. I'm cutting it. So watch the next one. I will post the next one in my YouTube channel now very soon. Thank you.